Ada kere. Tifimo. Adururu. Tifimo. How are you? Ele him again na neighborhood. We live around, right? Oh, you live within? Eh. Na no go na parental go. My name my key system. Wow. I know. Biko na ebe ebe. Enwere ebe m na-acha asụ nọ na njemanze. M na-agagharị kamgbe agwa hụ ole m obodo m kpọkwa ya dị ka ebe m gara aga ka m gara. Nga na-ala isi asọwụ Chris Unisex Beauty Salon. Asa ebe a na-ala isi na njemanze. Ahụ ebe a ka m na-agba aga hụzi ole m owere abata isi ebe m pụta ya dị ka ebe m gara aga ka m gara. Biko ịma ebe ọwụ. Ebe ahụ a na-ala isi na-akpa na-eme nka ebe ahụ ka ị chọga ha niile apụchara ma Amaka ma Uchenna ma Ihechi ma Chioma ma Obinna ma Oge ma Gosway ha niile ma ebe ha na-akpọ onye ahụ nke ahụ na-eme masị onye nọ n'ụlọ ọnwụ bụ elenu m ka ewe ọnwụ ya ozumozu were niile agbakọla ngwa ahụkwara m ahụ mana ndị mụrụ n'ụzọ isi ha dịcha dị ka isi ma ndị mụrụ n'ụzọ isi otu ya m chọga ị na-ala isi nga isi gị agbụ ka ịga nga ahụ sef ha ga-esi na line Ngọwụ. Ịchọ gị ebe ọwụ. Anọ m ya ọjọọ snow. Gaa ndụ gaa ebe ahụ. Gị nọmba 51 Njemanze Street. Ịhụ ga 51 mapụtara na wall. Okay, nọmba 51 Njemanze Street. Owerri. Ngọwụ. Aga m ya. Adakere. 51. Nkwụsị. Thank you. Ị ga-ahụ ebe dere Chris Unisex Beauty. Okay, edere. Edere boda. Bodis, mama, ede ya ka nnula. Thank you. Ọgwụ a ka m gaji isi erijuole m ọnụ. Isi m asị m enwere nwunye m nwoke ha lachiri isi oke laa ya nwa pọnk. Nwunye m nwoke yiwa pọnk ya na-agaje gote isi ya n'ote. Ntị m bụ onye nlaji isi ga-ala m nke m. Onye ọ ga-ala m ya ndị mmụọ fọrịkwa onye ọwụ. Agaje m gụwa life and direct. Kedu na dịkwa n'ote kedu akpa ya aka? Onye kwekala na line na-echeta ọnụnụ gị nara ya ka nnela ngwana ihe mere na let me venture ka m gbapụ ọsọ gawa o anything for the kids. Isu so no for your mind they will kid for your mind we will children akpako children ba ga iza maka mmesho na iwu really iwa adult baby iwa adult iwo okenye mgbe gboo iwu really adult in fact if na adult if all in ogla na adolescent nothing is up on adult hini na apasoko na no mama mi mo okoko mata no monye hanacha o ma je nye hu address ni name give her address ngana akpa isi bubu ye ni short additional 51 Njemanze Street ga gote name e would kid you were adult nuku yam gwara go anything mo for you now we pick account na people na look them you adakre some get behind me chief anulata ejibunta Wow, Chris Beauty Unisex Salon. David!
daalụ no ebe ihe na-akwụ nga ekwuru ekwuso Chris Beauty Unisex Salon n'ọwụ abaghị ga ngwọta onye ọbụla ga-akwụkọta na line mmadụ na-alị bụrọbụrụ na onye ọbụla ga-enwe patient chegide ya ruo ton unu hụ na ihe n'isi m hụ chai wow ụmụnne nọn o ewu nna m ka dịgara aka n'ọnụ mma na ọ nwụrụ nga ọnụ nwere onye nwụrụ ngwa ndalụ ele na onye ga-ala m biko unu ga-eme n'ezi ezi ka ala m n'ụkwụ ijere m n'ụkwụ nta m ga-ala isi nga agịdị m ala m ga-ala isi nga Unisex Salon m na-anọ from ebe m shiri ka bụ ụkọtụ ka m tụmere nga na-ete ebe ọla m gara na-adara eti m ụmụazị dara eto m ọkụ na-eme adara eto m aga m eche eche aga m enwe pechent isi na ike ụnụ gbalịala nwa mele mgbe m ibulile nwụ na ego n'oche ụmụazị ga-ebulili gị n'oche nụkwa daalụ salon nke abụọ ebe ọla agara m were na-akwụ Chris Unisex Beauty Salon nwoke na-eme nwaanyị na-eme abụlaba ebe niile abara nna ịpịala ihe na fon pipipi nna ele mgbe onye a nwụrụ ọnwụrụ ọhụrụ ichele nwa m ichekwene ị ga-eche iche o nwee n'isi chakịrịrị a ga-ala gị o a ga-ala gị ala chireta ọnụnụ Chris Beauty Unisex Salon Chris Beauty Unisex Salon